mụtara n'afọ a bụ ewezugala onwe m echela na aga m emewu ihe na challenge ọbụla rutere m nso na m gaghị emewu ya, agaghị m emeriwu, maka ya bụ pandemic ọrịa coronavirus kụziri anyị ọtụtụ ihe. Enweghị onye ọbụla ga-eme gbasara ya. Nke kacha atụ ụjọ bụ maka na ọtụtụ ndị mmadụ na-eche ndị butere ya bụ ọrịa. Otu onye kpọrọ m jụọ m sị, Nini, olee otu ị ga-esi eme ihe a maka na otu ihe dị, maka na biznes gị na indọstrị gị ga-shut down, olee otu ị ga-esi eme, olee otu m ga-esi arụ ọrụ ụlọ na-etikwa social distancing? Ịma na ndị na-eme ihe ejije enwe otu anyị ga-esi mebe ihe ejije. Ị ga-akọli akụkọ ma ọ bụrụ na ịbịagote mmadụ ibe gị nso ma enwe social distancing. Ịma ọtụtụ ndị mmadụ kwuru sị ụjọ ya na ọtụtụ ihe dị iche iche na-atụ ụjọ ndị mmadụ kwuru, mana lee na anyị ka kwụkwa chim. Anyị kelere Chineke na ya bụ the pandemic hit Africa otu esi chee na ọ kwesịrị irute Africa. Ihe m mụtara bụ never say never n'olu okwu bekee. Kwenyere onwe gị na ị ga-emewu ihe. Echela na ị nweghị ike ime ihe ọbụla ị nwere ike ime n'ụwa. Abịa na relationship, ihe m mụtara bụ ị na-ekele Chineke maka ndị niile nọ na ndụ gị. Anyị wụ ndị o mepere m anya na ọtụtụ ihe dị iche iche iji hụ na m hụrụ ndị ezinụlọ m n'anya, leta ha anya, hụ na ihe ha na-amasị m nakwa ihe dị iche iche, nakwa ụjọ ndị a nwere ike ime, mana ị kwesịrị ị na-erute ezinụlọ gị nso. Na ihe ọbụla mmadụ kwuru ị ga-ama na oshi onye ahụ n'obi ka onye ahụ si oshi onye ahụ n'obi dịka onye ahụ na-ekwu ya. M kelere Chineke maka otu ihe niile si dị, na-ekele Chineke maka otu ihe niile si dabata nke ọma n'afọ a. Ọ ga-awụ ihe niile nchịkọta ihe niile m kwuru na kemgbe, ịhụ na elimiti m onwe m, enwere m afọ ojuju nke onwe m, nakwa ịhụ na mgbalịsiri ike ịhụ na enwe m mmụọ m ada mba na ihe dị iche iche. Na-ekele Chineke, na-egosi ndị mmadụ ịhụnanya. Ịma afọ 2020 ihe mere n'afọ a tụrụ onye ọbụla n'anya, bido na COVID-19 ruo EndSARS protest, rute ọtụtụ ndị anwụchiri. Ihe mere n'afọ a bụ mkpuchi, mana ya anyị na-agba mbọ ịhụ na m ga-abụ ezigbo mmadụ nye onwe m nakwa ndị nọ m gburugburu, maka obodo m na generation a. Na ekwesịrị m ịwụ onye ahụ ndị mmadụ na-eme expect ka m bụrụ. Lockdown bụ ihe kacha njọ mere m n'afọ a. Na ihe niile mere echere m n'ọrụ mana COVID-19 wee keka njọ, mana eji m ohere ahụ wee matakwa ọtụtụ ihe. M gbalịrị ike make the best out of ihe niile mere na during the lockdown. Emere m lot of personal development iji hụ na na-emekwa exercise, na-emekwa research, na agụkwa akwụkwọ na ihe ndị ọzọ dị iche iche iji nyere ndụ m aka. M ga-asị na agbanyeghị ihe niile, ihe m mụtakwara n'afọ a ka nke m mụtara n'afọ gara aga. Aha m bụ Nini Mbonu, abụ m onye na-eme ihe ejije. Ihe a bụ akụkọ 2020 maọbụ my 2020 lesson.